justice mụ na Chimu so ebe a na-akpụ ya taa bụ alụsochi ka a na-akpụ ya taa a wee sị na ọya ka anyị na-amanyite ime omenala edu ka o si bụ ịkpọabachighị chimba odum wee kpọkuo odum wuchi bụrụ ya bụ ọkpara justice ụwa na mme a sị ka e bịa gbakwu nwa gị na ngwube egwu ọnwa abụọ na ụmụ okpu ọka n'ebe ọ nọ were eme mmemme ya ndị wuchie nri na ndị ichie na ọranya na ya na-akpọ ya nri iwe ya eweta ọgbata uwe na osiche ite nyeche echie nri na mmanya na ya na-akpọ ya nri na-asị na barie na ọ lụrụ alụ ma ọ na ọ dụrụ ọcha anyị si na ọnya ka a na-ewepụta anyị si ya wuo alụsochi ọ bụ na gị wuchi gị wuo ọdụm wuchi na ọkpara justice na ịkwụrụ ụdọ wee nwụ anyị si na ụdị ịkwụrụ ahịrị metụta ya wuo ọkpara justice mụ na ise ọ bụ na n'imele alụ gị wuchi ọkpara justice mụ na Chimuso ọdụm n'imele alụ a sị na ya bụ alụ imetela aghara egbochili ọbara justice mụ na Chimuso ọ bụrụ na gị wuchie wuo ọdụm na o nwere ajọ ibe ndị ọzọ imere ihe ya eweta ụbọchị ihe ya eweta nkọcha ihe ya eweta na ibe aghara agalụ nwa gị agalụ anyị sị na tata na onwegolo ọ bụrụ na ịnwụrụ ọnwụ ike ma ọ bụ na onye nọ n'ụwa ụwa tupu gị wụọ ọdụm wee bido ụwa nke gị na ọ nwụrụ ọnwụ ike anyị sị na onye wụ ọnwụ ike aghara abịakwute ya wụ ọkpara justice mụ na Chimuso anyị sị na ọ ya adolu ọkpara justice mụ na Chimuso na mma ọ ya adolu ya na mma na eke ọ ya adolu ya na oye ọ ya adolu ya na abụ ọ ya ya na nkwọ ihe ọbụla ya egbochi ụzọ tata ka a na-akpụchapụ ya anyị nwa na onwe anyị kwuo asị ka ọ dolu ya na mma na ọ ga-adụkwula anyị mma na eke ọ ga-adolu anyị na oye dolu anyị na abụ dolu anyị na nkwọ onye ọbụla sị na ọ ga-adolu anyị mma ya dụkwa n'alịa na-ayọkwa na tata bụ abụọ ọ na-enye unu bụ ndị ichie nri na-enye gị bụ chie bụ ọdụm na-enye ma ndị oriri na-enye ma agwụ na-enye ma udo na-enye ma ogwu ma ajana ma agbala ka ọ na-enye nri ma amadioha ma ngene anyị siri ka unu niile zukọta na a na-akpụcha obu be nna ya bụ ọkpara justice mụ na Chimuso akpụcha obu ikwu nne ya na-akpụcha obu ebe niile ọ gbanyere na a na-akpụchakwu ya na ọ ga-adị ọcha tata ya bụ ọkpara justice mụ na Chimuso na ọ ga-adị ọcha wee kwuru n'ihu unu bụ mmụọ a sị ele ọbụla o si yọọ unu ma ele ọbụla o si kpete ka unu nabata onye bụ nwa unu na ọnya ya apa ka a ya apanye oche ebe a ọgwụ na iwe bụ mkpi ya meelu unu omenala asị unu ewe n'iwe na ọ nọ n'ezi ọdụ unu wetali ego ka ọ lụọ bie lụọ ụlọ na bie ka ọ lụọlụ unu obu ọ na-abụ unu ka ọ nọ na bie ka ọ na-emelu unu ibe onye bata ọ dụrụ ya mmụọ na-abịa n'ọnya ka anyị dị ọlụ unu wee sị na tata na a na-ekofi Olum sochi isi aghara awụ ya ọ kpọrọ ahịa zụba ọ ya na-eje obodo oyibo na-anata ọ ghara atọ n'obodo oyibo oje obodo oyibo onye mee biznes were ego oyibo nata pounds and dollars Dutchmark euros a weta ya n'obodo ọgbalị enyi ego akali akụ akali akụ wee sị na ọnya ka anyị na-arịọ unu n'iwu unu ga-eme ime ya ekute ikudu ma ọ na-aghado ụwa mba na-aghado obodo ajọ ndị nwoke ajọ ndị nwaanyị a nyere ya a sị na ọlụgo si na o buru esie ka aka nkụcha isi ya ana aka ga na-akụchi ya a sị na ụkwụ na iji ebe ọ bụla ọ chọrọ ihe ọma mere isi edola edo na ana na ọ ghara egbochiri ewu etie ibe ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ na-eme n'azụ na ọ ga na-anọ n'iru ọmụmụ aka ukwu na ana ndụ ya na anọ ibe anyị kwuru anyị si ọgbọ ka anyị ji kwu ọgbọ ka o ji ya dị si na eke oye abụ nkwọ n'ibe anyị kwuru ọya anyị si na ọwụ ka anyị kwuru ọgbọ ga-esoro na ọgbọ leenụ ka ị gọgọle ebenebe n'ibe anyị kwuru ele gọgọle
Ndị si ka ọ ṅụwa mmịa ka ọ tọ na mmịa kpata ego ka ọ na mmịa anyị siri awụ ndị ṅụbazie ndị si ka were mmịa chige ya were mmịa meghee n'uche ihe ọbụla o tinyere aka ka ọ ghasaa a sịrị wawa ji ibe jekwuo babụ ndụ na ọ gakwa akpa abịa na ji ọwa anara akpa abịa anyị si na ọwụ ka anyị kwu n'isi onwe anyị ma isi ọra nọ n'obu ma ndị bulibe anyị na-eme n'anya ọ ga-adụli eleke oye abụọ nkwọ ọwọ ka anyị jikwu ọwọ ka o ji ya dị ele a sị na ọ ga-adụkwula anyị ile n'ebe anyị kwuru ka anyị kenele unu anyị si na ọjị ọbụ ka ọ ga-abụ ji ọbụ a na-akwa na akpa abịa na anya bụ ọkpara Justice mụ na Chimuso na ọ ghara akpa abịa na eke ọra akpọ n'oye ọra akpọ na abụ ọga akwụ na akpọ na nkwụ anyị si na ọnọwụ ka anyị kwuru si na anyị nwe anyị akwụ akpa abịa anyị kwuru eke oye abụ nkwọ ọya anyị si ka anyị kwuru ka ọ ga-adụo ozugbo ọcha ọ na-ana ebe n'ebe ndị si ka anaghị aka nkụcha isi unu ma ebe ọ ivu ka a na-akwa ibe ma ivu akụrụ ma ivu arọ bụ n'agụ o kwere ọlịa unu ndị ichie ele o kwere ọlịa na-eme unu ndị ichie unu ga-agọzie onye na-akọ n'ugbo Jesu a na-akọ n'ugbo onye na-akọ n'ugbo ndị ichie kọwa n'ugbo onye ahụ ọ ego ka a na-etili unu nke zuru oke ka unu goo na-abịa kama ụzụrụ ọcha ya na n'ebe n'ebe o mete bulu a sị ego oyibo ka unu ga-enye pounds and dollars Dutch mark euros iwu unu ga-enye abịa ọkpọrọ abịa zụwa otu agbazini ya otu anara agba mma ekwu nke ọbụla eli nke ọbụla akaghị eli n'iru ka unu gboo chieli ya chụfuola ya ndụ akụlụgụli ọ ga na-eje na-eje na-abụli ya isi ije si ibe niile bụ iwe ọma ka ọ na-ayọ ka ọ fụta ibe anyị utinọ eke ego oyibo oye ego oyibo abụ ego oyibo nkwọ ego oyibo n'ọibe anyị kwuru anyị nwe na onwe anyị eke ego oyibo oye ego oyibo abụ ego oyibo nkwọ ego oyibo ọra nọ n'obu eke ego oyibo nọ abụ ego oyibo nkwọ ego oyibo oye ego oyibo ndị ukwulibe anyị na-eme n'anya eke ego oyibo n'isi unu abụ ego oyibo n'isi unu nkwọ ego oyibo n'isi unu oye ego oyibo n'isi unu anyị si na ọgbọ ga-esoro n'ọgbọ leenụ onye si na ọ ghara adụ ile otu isie meta ebulu ọya ndị si ka ọ kụwa ọta babụ ndị kụwazie ọya tinye aka ele ka ivu ele ọ gbara aja iwe ọma mebe ọya bịala gbanye n'ọnụ egbocha ọnụ sacha iru ebia ebe a gbue n'ọnụ ka egbocha ọnụ wese mmiri n'ụkwụ ọya anyị nwe na-agwụchakwu nke anyị iwe anyị amara aghara ama anyị iwe anyị na-eme ka ọ dị mma ọya ka ọ dị mma ka anyị na-eme na-eke ndị ajọ mmadụ na ya kachie unu n'ụlọ aghazi egbochilie ụzọ eke n'ụlọ agha akwa egbochile anyị n'ahịa egbochilie ụzọ n'oye ụlọ agha akwa egbochile anyị ụlọ agha egbochilie ụzọ na afọ ụlọ agha akwa egbochile anyị ụnụ agha egbochilie ụzọ na nkwọ ụnụ agha akwa egbochile anyị n'ọibe anyị kwuru anyị si na anyị ji ọbọ aka nri na aka ekpe wee kwuo ele anyị kwu ka ọ ga-adụ ọbọ solu na ọbọ lee nọ ise